mgbe e tichara isi ụmụ anụ na-egbu mmadụ ka ịchọ ka ụgbọ egbu mmadụ maka na onye jere egwu ọgwụ wee were elefant wee gwọọ ọgwụ kere ihe ọzọ ya amata. So gịnị ka m na-ekwu maka ya? Igbo spirituality abụrụ all about charm making. Charm making dịrị onwe ya iche. Mgbe gboo dibịa na-agwọ ajọ ọgwụ na-ebi n'aja agụ na-asa mba na-asa ya, mana a na-akọrọ ya akụkọ sị na na-eji egwọta ọgwụ ajebe agụ na-asa na mba na-asa kọfe mmiri na-asa. So ọ na-ebi n'ebe ụlọ nọ, mana dibịa na-azọ ndụ na-ebi n'ụlọ na-enye ọgwụ onye agwọtara, onye nke isi na-awa, onye izu na-efe, onye dị ime, onye agha na nwa. They live within the society because ha na-eme ụka ọ dị mma. So Igbo spirituality is that nwoke a nọ na village na-awapụta otu kele Chukwu oke pụrụ ime ihe na wa ọjị akpọ ya n'obodo ebe a na-azọ ihe ọma ukwuo onye ọ bụ onye ọdịnala, ọ bụrụ onye na-agwọ nsi. So onye na-agwọ bụrụ onye gwọ ana nsi, ọ bụrụ onye ọdịnala. No, enwere ndị nọ n'otu nzuzo dị iche iche, ha nwere ike dị iche iche ha ji akọnjoin na-egbusi ndị mmadụ. Onye a bụrụ onye ọdịnala, mark my word, onye bụ onye ọdịnala na practice Igbo spirituality ga-abụ onye agha nọ na village na-asụ nsọ anị. Ọfụ nwunye mmadụ ọ gara iduru, ọfụ ihe abụrụ nke ọsị mmadụ ya emetụ ya ka na anaghị egbu mmadụ, onye a bụ onye ọdịnala. So onye na-asọ nsọ anị bụ onye ọdịnala. Onye adịghị asọ nsọ anị ọsọ ya bụgodo na oji ọfọ abụrụ onye ọdịnala. Thank you. What is the importance of sacrifice or rearing livestock at home? Thank you for that question. Importance of rearing livestock and the sacrifice. Let me give you an example. In the ancient time, our forefathers na-enwe ihe enunu. We had ihe enunu. You go remember those days when my grandmother was still alive. You will see goat, you will see sheep, you will see ọkụkọ. Looting around in the compound. You know why? Ihe ha ji eme that bụ ọ ihe dị ndụ ka eji agba isi onye dị ndụ. O nwere mgbe ihe nwe ha na-akpọ spirit of death. When spirit of death visit the compound, ọ na-anya fụ ihe dị ndụ, ewu ewere nwe ike dọkịta ewu eme kpaa ewu anwụrụ. Ịpụta na ụtụ si na ewu a na-ahụ dịkwa ya, gịnị mezi ewu ji ewu anwụrụgo? Mana ọ bụrụ na ị nwere ihe dị ndụ, that spirit of death ya bịara bata na ezinụlọ gị, bịara iwe ihe dị ndụ, ụtọ na ọfụrụ ewu ma ọ ọkụ ya ewere mmadụ. I will paint a picture for you to understand. You like to paint pictures in my teaching, but I will need you for here story here. Now, do you know? Na-enweghị ọtụtụ ndị mmadụ ndị ori bata abịa, ha na-ekwu ndị ori, na-ekwu kidnappers, armed robbers, thieves visited their home. Mana their primary intention, according to confession, ụfọdụ n'ime ha enwude abụrụ to kill. O nwere ike ha nweta hint na o nwere ego batara na the family. So their primary purpose is to collect that money and go. Mana mgbe ha batasi, ọ bụrụ na ego adịrọ, despite the risk ha feel ha take wee bịa dị ya, ha feel na since unu achọrọ iweta this money, unu were ego a jee kwa ofu onye n'ime ụlọ ha gbagbuo ofu onye na family. You nwere idea? Ndị ụlọ nwere ndị ya bụ obi ha abụrụ ka ha gbagbuo mmadụ, mana ma ha bịadutere nyere ha ego out of frustration, they decide ya ka egbuo mmadụ ma ka ha were something very valuable na the family. Enwe ndị ya bịara asị mpa ngwa ndị na-ewe ada nwaanyị as a humiliation because of na ha nwetara ego ha chọrọ. Mana ọ bụrụ na ha bịara ego adị, where's the money? Were ego ha ndị over as onye nke ha, good boy, this one, come let's go. Maka na ha nwetaghị ihe ha chọrọ. Itu a ka ọ dị spirit of death. Our forefathers are wise. Ha ji enwe ụmụ ihe niile abụ ihe dị ndụ, maka na ihe dị ndụ ka eji agba onye dị ndụ onwe, ihe dị ndụ ka eji agbara isi mmadụ onye dị ndụ. Na ị na-anakwanụ ndụ m biko na ewu ajide na ewu, take it and go. So I will advise you, don't tell me ama n'ụfọdụ n'ime ụlọ anụgụ m ụfọdụ n'ime ụlọ na-ekwu ya nọ Lagos niile obodo oyibo niile ka ebe ya na wee na-akpa ewu. No problem. Ihe ị ga-eme bụ ọnya ka iji wee kwesị inwe spiritualist ga-abụ ọnọ onenere gị mara ka ihe si wee dị. Mmadụ na-enwe spirit of death that is coming towards your compound, ịchụpụ aja mee saraka. Ịnọkwa nọkwa ịchụpụ aja mee saraka. Ị na-achụpụ aja na-eme saraka, ọ ga-eme ụmụ mmụọ amaghị lụta gị. Ha gara asị na onye abụ onye nke anyị na ọ na-agba ọnọ o mere guys ihe ntị ọ dị. Etu a ka o si abụ na mmụọ. Ụmụ onye na-anọkọta etu ọ chụọ ụmụ mmụọ aja mere ha saraka.
onwegoro m ka mmadụ si mmụọ ọjọọ sicha idunye mmụọ sị mba hapụ onye a na onye a bụ onye nke a na-anọkọ ma ele aga isi ihe ịghọtara ya. So learn the importance of ịchụ ọja. Ọ bụrụ na ị ga-enwe ike ị na-enwe ụmụ enunu so that mgbe ọbụla ha gụrụ ha gbawa ụgwọ ịmekọ n'obodo na-abụ nwe mgbe a na-anọkọta na-agba ụgwọ obodo abịa na be gị, ọ bụrụ na ijiri ụgwọ akpụrụ atụrụ gị gwa gị mgbe iwetazie gị bịa kpụrụ ya because ị nwere something that what it ha needed. Etu a ka ọ dị. So mana ọ bụrụ na onwere nke ị nwere onye ahụ na-eburu n'isi, so I will advise you, ọ bụrụ na ị chọrọ ịda akpọ ụmụ ihe aka ha jiri aka ha na-ewe ihe ị ga-eme to keep them at bay. Ihe ị ga-eme from time to time let your spiritualist search mara ihe a ga-emere ụmụ mmụọ ndị ọjọọ a ka ha wee jewere onwe ha n'ife na ọchị na-enwere mmekọ. Ị na-emere ha datin ha nepụrụ gị anya. Ịmara ihe na-eme na Anambra steeti na steeti ndị ọzọ, ịmara na-enwe ihe na-akpọ social miscreant, men of underworld. Gọọmenti nọgide etu ọ chọọ ndị agboro, ọ ma na ndị agboro a ha na-ezu ori mana ha gafee ihe efu kwe ihe ọ ya eme bụ chọọ ndị agboro ngwa mmadụ ejibenụ ndị keke mmadụ ejibenụ ndị ọkada. Ihe unu ga na-eme bụ na-eweta na pasenteji dị etu a jidenụ nke ọzọ. So those boys anwa kwesịrị iwu social miscreant adịbisi na-akọleti owere agba ọ na-anara moto elodu ji owere kọmishọn ya, ọ ga-eme ọ dịbisi o mere ụta ji eme pikin pọket. Gọọmenti enye mana mgbe gọọmenti si na ama ekeretiri ha avenue ha ga-eji na-alata na-enwe ego eji esi Igbo etu ori ntị ọ dị. So ọ ga-enwerịrị mgbe iji achụpụrụ ha aja na ọdịnala anyị na-akpọ ha ndị ụrụ. Ị na ọnọ iwere ihe nye ndị ụrụ, anyị na-akpọ ma ndị ụrụ agwụ tụpụrụ ha ihe ka ha rie ka ha chara onwe ha jibere onwe ha. So learn how to do it. Ịchụ aja dị mkpa. Ndị ghara Igbo anyị na-akpọ ya ime saraka, mana ndị ụmụnne anyị dị na-eti isi ala na-akpọ ya ime zaka. And I can tell you that missing word, every word religion na-akọwara members ha uru ọ bara ịda achụpụ aja ime saraka in one way or the other. So nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Daalụ. Viewers all over the world, we have come to the end of today's edition of Philosophy and Life. If you have any questions based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Ezeana with the WhatsApp number showing on your screen right now. For more inquiries on deep consultation alpha, you can still DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you. Thanks for your time. Thank you. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, under the influence of my voice right now, I'm praying for you. My prayer bụ na ị ga-succeed. My prayer bụ na ihe kwụsịrị ndị ọzọ ama akwụsị gị. Ihe kwụsịrị ndị ezinụlọ gị ama akwụsị gị. My prayer bụ na ị ga-abụ onye nwere onwe gị. Let there be curse breaking. Let there be liberation. Let there be open doors. Let there be favor. Let there be miracle upon your lives, now and forevermore. Ya gazie, udo dịrị unu.